nke na ijeli je eme nwa adopt ọ bụrụ nwa gị is against tradition. Tragedy is going to fall to your land. Two things ga-eme gị. Number one bụ na nwa dị imelụ igotele gote nwụọ ịma na nya bụ nwa ga-achọbe nne ya and ọ ga-enyegide the whole family nsogbu, most especially girl child. Ịma na ụmụ nwaanyị dị very very deadly and wicked in the spiritual realm. Ụmụ nwaanyị dị very wicked na spirit. Ịma nghọta ihe a na-ekwu ka m gba gị one thing. Ịma na nke nwa bụ nwata igbuo nna gị ọma ngwa gị n'ara, nna gị ama mgbu gị na mmụọ. I'm telling you the gospel truth. The only thing they need ime bụ cleansing. Only the land be ebe ga-fight gị, mana ọkwefu you, the spirit of your father will never fight you. Nke bụ nwoke igbuo nwa gị o nwere ihe ọ ga-eme gị. Adị m agwa gị ka ị ga gbuo kama njọsọ o nwere ihe nchọ ịkọwara gị ebe a. Mba na-enezi anya nwata gbuo nne ya ka o were eze kpee ekwele. Nwata gburu enu nne ya, nwata aba mma nzu ike. Nne ya ga-enyegide ya nsogbu. Nne ya ga-eji maka ya gbuve mmadụ na maka ụmụ nwaanyị dị beri o nwere ka ha si eme. Onye egbu mmadụ be nne ya na ba dịrị gbatalị ya, onye egbu mmadụ be di ya na ba fụrụ nwa ya gburu ya agba nkịtị. Nwa ya bụ ga-atagidekwa afọ ụfọdụ oge fa apụba ala ọ tiri fa nwa. Nke bụ nna igbuo nwa gị nwaanyị ị ga-atagidekwa afọ. Ọlịa ga njụọ gị kedu ihe kpatalụ na o ji wee bụrụ na ibe na-awa n'aba aba ada elelele. Inunugodi agbala elelele na-awa n'aba. Ịma na aka wee lụ ụmụ nwoke da na ụmụ nwaanyị legoro ofu ada ka dị hoo ụmụnna nọdụ na problem. Mana ele diọkpara 20 onwe ga n'onu ya. Diọkpara adịghị enye nsogbu, nwoke adịghị enye nsogbu na mmụọ, na nwaanyị na-enye nsogbu. Maka ụmụ nwaanyị na-asị na omenala dị against them. Ị na-respect kwa the land. Onye ọbụla gburu nwaanyị mere alụ. Ịma na eje ahịa na a na-asọpụ igbu nwaanyị. Igbuo nwaanyị alụ ya na-akpụta ya akpụta. N'obodo mụ na obodo gị nwere conflict. Ada egbu nwaanyị n'ahịa. Igbuo nwaanyị n'ahịa. Ịma na ịkọsugo damage to your family, to your village. Ada egbu nwaanyị n'ahịa. Onye emelụ ndị nna nna anyị baji anụ ụbalata nwaanyị. Maka na ụmụ nwoke na-apụ, ụmụ nwaanyị a na-amụchi ha.